Obodo anyị emekasịgo nnọọ. Onwere ọzọ ka esi akpọta ụmụ anụmanụ obere obere Ị a. na-agba nta, ị na-agba nta n'ihi ndị bọyị na-ekwu chọchọchọchọchọchọchọ. Onye nche mekwa na nna nna m gbara nta mgbe ọ bụ ya. Emekwa na fa gbakọtara nta ruo ebe o ji nta wee nụọ ụmụ nwaanyị ọ dụchara n'ụlọ, were nta wee zụta anyị ncha school, were okwu nta ebe a anyị atakatago anụ. Onye nche ka ebe ọ Kevin na-enyo. Nwaanyị, nwaanyị. Hey. Nwa agbọghọ ọ nọ n'ime nwaanyị. Nwa amakọwa. O ya o. Ka nje gwa ya okwu. Chere. Onye nche ka ya esi jee gwa ya okwu kịta. Ke nke bụ ka ije gwa ya okwu. Ke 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 ya. Ọ bụrụ mụ na gị so wee fụ ya. Ee, mụ abụ ụzọ wee fụ ya. Chelu ndị a efugo ụmụaka fadịrịkwa achọ ndị ichie dị ka unu ka fa chere ka m jee ka m Ọkwa ya mere turn by turn. Last week ọkwa hapụrụ gị jegbo igwe onye nke ahụ okwu nke yunuzi. Hapụ maka ngwa onye nke okwu na ihe abụ turn mụ. Kedu ihe mgbe niile nnọọ ị na-adị anya ukwu? Nke nọọsụ nyekwara m last week. Which nurse? Ụmụ na okwete ihe m kwuru. Ọsọ ọ na-ekwu eri. Ihe abụ turn m. Respect yourself. Onye nche, chere ka m jee. Onye nche. Nne, how are you? 5 years of madness.